ọga Alhaji ịmana ife njikpa ọgụ bụ maka ịma na Krismas erugo ghọtago so achọrọ m ile onwe ana m chọrọ ile so ka m were ma ka m ga-agba Krismas gị ghọtago so ị ga-abịa ka m gosi gị daa anya ọ dị na mgbago ebe a akwa efu fensị ị na-afụ efu fensị a akwa ị na-ahụ ya ngwa bịa ka m gosi gị ebe ọ kụsa ana niile ruo n'ime ime olu n'ime ime yes olu n'ime ime na-ekweghị ụlọ nke a nlụrụ na mgbago ọwụ na anyị na-afụ achọrọ m ile ya na ya ịghọta na ebe a na o si from ebe a ịfụrụ n'isi mgbago ebe a achọrọ m ile ya na ya na ya ọkwa ịfụrụ ya from that place ebe ahụ yes ebe ahụ iku kịta ama m ife sụrụ asụ na ebe ruo n'ụlọ achọrọ m ile ngwa bịa ka m gosikwa gị moto ị na-anya kịta efu moto a ihe ngole dị 11 million akwa ịfụrụ ya asụ na ama Hausa sọsọ ife nchọ bụ ego enene anya ebe a so ruo n'isi ebe a achọrọ m ile ihe m ego ozugbo ka ekwe nke ị na-atụrọsụ m na-asụrụ gị Igbo na-asụrụ m Hausa Sunday afọ a na ka ime efinishigo asụchacha gị bọọsụ a niile ikpotere ha na-alụkwa ọrụ ebe a mgba ka ọ dị na-efe ihe eme jee na nke mma asị ilu na nke ma asị isi a na-asị enye gị nkwụ ọcha enye gị ife ọbụla ị na-eri ka iribe ya na m na-apụta mgbagaba ego ole ka ị chọrọ ire na anyị na-anya efe ya anaghị ebe ahụ tụọ na ngosi gị na ife m chọrọ ka ihe mmụsọ jos nye m 20 million nye m na achọrọ m ịpụ apụ nye m n'elu moto m tikwuolugo ya nye m ego n'okwu too much ime ego na ngo moto mgbe ngole ihe ngo moto a 11 million adị m anụ ife ị na-asụ m sị nye m ego sụba Hausa mba 10 million adịrọ mma ebe m chọrọ ile moto a maka n'elu anya ịma eme m ji kpọọ ọgụ na-achọ ka ịda gee ntị ife m chọrọ ka ihe m na-ana kịta na ọ dị m mkpa m ji chọọ ileda ana me I understand everything is hard in this country. Nye m 18 million No, I will give you 12 million. 12. Gas ife niile m ga-eleda ana ọ bụrụ na ikweghị jos ga-gbachie 15 million nye m ego nye m 15 million na achọrọ m ịpụ apụ na o nwere ebe achọrọ m iji agbamnkwụ 15 million I will give you check. Yeah. Ya bụkwa na onye a chọrọ iri m nke ọ na-asụ Hausa m na-asụrụ Igbo ba ya ọ na-asụrụ m Hausa ya bụkwa na onye a chọrọ iri nye m ego ọsụkwa na ọka ede cheki a na-ede cheki na anwụ ọcha ọ nara afọ anwụ na-acha m n'isi ọsị m nye ede cheki Habit. This is 15 million. 15 million ozukwala ezu Ofuma. ị mara anyị nwa na-agụrụ akwụkwọ o nwe ka ọ na-adụ ozukwala ezu ọ bụrụ na o zuru ezu ọ bụrụ na o zuru ezu ega m ndobe gị na-alụsịba anyị ngwanụ ka ọ dị na ngwanụ ka ọ dị onye eri na-eri gị onye eri na-eri gị